anyị sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata. Nke a bụ ihe na-akụnye okwukwe na olileanya na ndụ ndị na-ege anyị ntị. Taata anyị hụrụ nnọọ ọbụladị otu esi na-azụlite nwatakịrị, dịka ị na-anwachapụta otu isi na-azụlite nwa gị, nwa ka ịmụ, na ọ na-enye aka ịzụ nwata n'ụdị ịzụlite n'egwu nke Chineke. Ọ na-ewe ịmụ anya abalị, ọ na-ewe ọtụtụ ihe, ikpe ekpere. Ọ bụ ihe nwachapụta na-adị ebube. Nwatakịrị ọbụla na-enwe nnọọ ezi nlekọta na ịhụnanya ga-enyere ya aka ito eto ma bụrụ ihe Chineke chọrọ ka ọ bụrụ na ndụ a. Anyị na-enwe nnọọ inye aka nke ukwuu na-esite n'aka nne ma ọ bụ nna. Ezi nlekọta na ịhụnanya ị na-etinye n'ọrụ n'ịzụlite nwa, n'ịzụ ya na ile ya anya na ịrọpụtara ya ihe ọbụla ga-enyere ya aka na ndụ a. Ọ na-enye aka. Ọ bụ eziokwu na ọ bụ ihe na-ewe ọtụtụ oge ịzụlite nwa n'egwu Chineke, na nwa anyị bụ ihe Chineke chọrọ ka ọ bụrụ na ndụ a. Ị ga-etinye ihe niile n'ọrụ ka ị wee nwee ike imejupụta ebumnobi Chineke n'isi nwa dị otu a. Mgbe anyị zụlitere nwa n'egwu Chineke, ọ ga-abụ onye ga-abụ ihe Chineke chọrọ ka ọ bụrụ na ndụ a. Ọ ga-eme ka nwa a bụrụ onye ga-eto eto n'egwu Chineke, bụrụ onye ga-abụ mmadụ n'ezie. Mgbe ị lere ezi nlekọta na ịhụnanya na ihe ọ ga-ewe ime ka nwa a bụrụ onye Chineke chọrọ ka m bụrụ na ndụ a. Ike niile nke dị n'eluigwe na nke dị n'ụwa, ike niile ha ncha dị n'ime Kraịst. Kraịst onye nzọpụta anyị, Kraịst onye na-agwọ anyị ọya. Dịka ọ ga-abịa n'anyasị, ọ ga-egosipụta ike a na ndụ gị. A sị m ọ ga-egosipụta ike a na ndụ gị. Kee ụdị ike ọ bụ. Ike ịgbaghara mmehie wee mee ka onye a nwere onwe ya. Ọ gwara ndị ahụ wee sị aka ha mara na ya nwa nke mmadụ nwere ike n'ụwa a ịgbaghara mmehie. O wee gwa onye ahụ ahụ ya kpọnwụrụ akpọ wee sị ya kunie gaba ije. N'abalị a, ike ahụ nọ n'ebe a. Ọ ga-agbaghara mmehie niile nke imego na ndụ a. Ike iji wee gbaghara wee mee ka e nwere onwe. Ike ịzọpụta were gbaa ume. O nwere ike ịzọpụta gị. Ị chọrọ nzọpụta, ọ ga-enye gị nzọpụta. Ọ bụ naanị na o nwere ike ịzọpụta, o nwere ike ịgba gị ume mgbe a zọpụtasịrị gị. Ike iji wee gbaa gị ume ka ị wee gaa nke ọma, ka ị wee guzosie nke ọma. Ọnwa niile na nwacha niile nke na-ekpu okwukwe gị iru n'ala, ọ ga-eme ka ị guzo, n'ihi na o nwere ike. Ike ịgwọ na ike ịgba mmadụ ume, ya ka o ji wee si ike niile enyefego ya n'aka m, nke dị n'eluigwe ya na nke dị n'ụwa. O nwekwara ike iji gwọọ ya, iji wee mee ka ị sie ike, wee mee ka ị nwere onwe gị. Ọ bụ na o nwere ihe furu efu na ndụ gị, eleghị anya ị nwere ahụ kpọnwụrụ akpọnwụ, ma ọ bụ eleghị anya otu akụkụ ahụ gị nwụrụ anwụ ma ọ pụrụ apụ. O nwere ike iji wee mee ka ị nwere onwe gị. N'abalị a, ọ ga-eme ka ị nwere onwe gị. N'abalị a, ọ ga-ewepụ ọya niile, ihe ụfụ niile, mmekparụ niile. Ọ ga-ewezuga ya na ndụ gị niile n'aha Jizọs. Ike ịgwọ ọya, ike ime ka ị nwere onwe gị. Ọ ga-emetụ ụbụrụ gị aka, ọ ga-emetụ uche gị aka, ọ ga-emetụ arụ gị aka. Akụkụ niile nke nwụrụ anwụ, ọ ga-eme ka o nwere onwe ya n'abalị a n'aha Jizọs. N'abalị a, ọ kpọsara wee gwa ndị mmadụ wee si ike niile enyefewo ihe n'aka m. Ike dị n'eluigwe na nke dị n'ụwa, o nwere ike ịnapụta ya na inye gị mmeri. Ike ịnapụta wee pụọ na ọbụbụ ọnụ ọbụla, wee pụọ n'ike ọchịrị niile. Ike ịnapụta wee pụọ na mmekparụ niile na mbuso agha niile nke ike ekwensu.
mgbe ọ napụtasịrị gị ọ ga-enye gị mmeri. Mmadụ kwuo mmeri, ọ ga-enye gị ike aha n'aha Jizọs. Ọ bụrụ na o nwere ihe ọbụla nke kere gị agbụ, eleghị anya ịbụ onye na-akpọ sọsọ ụtaba ma onye na-aṅụ sọ nkwụ ike, na o nwere ihe ọbụla nke jiwu dịka agbụ, dịka ọgwụ ike, nnapụta abịagoro gị n'aha Jizọs. Anyị nọ n'iru onye nke kpọsara na ike niile enyefego ya n'aka ya, nke dị n'eluigwe ya na ike nke dị n'ụwa. Ọ ga-enye gị ike ị ga-eji wee meri ọrụ nke anụ arụ, akparamagwa ọjọọ niile ahụ, akparamagwa ọjọọ niile nke dị na ndụ gị. Ike na-abịakwasa gị n'oge a, n'abalị a, n'aha Jizọs. Ị ga-emeri. Onye nọ n'ebe ahụ, ana m agwa gị okwu n'oge a, ana m ekwu ike nke ga-emeri anụ arụ, ọ ga-abịakwasa gị n'aha Jizọs. O nwere ike iji wee tiwa ịyagba niile, ịyagba nke dị na ndụ gị. N'ebe ọ bụla ike a si abịa, o si na ala mmụọ wee na-abịa, o si n'aka ndị kpọrọ gị asị wee na-abịa, o nwee ihe ha kwuru, i wee na-asị ihe ha kwuru na ọ na-eme gị n'anyasị a, ịyagba niile a ga-etiwa ya n'anyasị a n'aha Jizọs. Ya na ike ibupụ ugwu niile, ugwu anọ n'iru gị, ọgbata uhie nke dị n'iru gị, ike ahụ iji bupụ ugwu ahụ ya na okwute mkpọbi ụkwụ ahụ, a ga-ewepụ ya n'anyasị a. Olee ndị na-ele anyị na a ga-eme ya na ndụ ha? Kedu ndị ahụ na-ele anyị na a ga-eme ya na ndụ ha? A ga-eme ya n'abalị a n'aha Jizọs. Ike niile enyefego ya n'aka Kraịst, ike dị n'eluigwe ya na ike dị n'elu ụwa. Nna, n'aha Jizọs, ị bụ Chineke fụrụ n'anya, onye nwere obi ebere, onye na-egosi ma niile ebere. Isi onye ọbụla nke ga-abịakwute gị na ị gaghị ahapụ ya ma ọ chụpụ ya. Nna, ka ha rabụ ndị a bịakwutere gị na-enweghị onye ewezụga n'ime ha, gbaghara onye ọbụla n'ime ha n'aha Jizọs. Hichapụ ihe ncheta nke mmehie ha. Nna, ana m ayọ, nye ha nnwere onwe, ka ha hapụ ichi ya azụ n'ime mmehie ndị ọzọ n'aha Jizọs. Ka amara Chineke ruo dịka mmiri na ndụ ha, wee weta nzọpụta nke si n'aka gị, ka ọ bata n'ime ha. Ka udo na ọṅụ nke na-eso nzọpụta mezue n'ime ndụ ha, mezue na ndụ mmadụ niile n'aha Jizọs. Anyị ekpe n'aha Jizọs. Kelee Chineke, emego ya, agbagharago mmehie gị. Sị, agbagharago mmehie m. Ị nwere nzọpụta, sị na enwere m nzọpụta. Emezugo nke a n'aha Jizọs. N'ebe niile, n'obodo niile, na mba niile, mana igwe na-ekwu okwu ma ọ bụ igbe nke onyonyo, ebe ọbụla n'ụwa niile na mba niile, a ga-emezu uche Chineke n'ebe niile. Nna, n'aha dị ukwuu bụ Jizọs, anyị na-ekele gị n'ihi na ị pụghị ịgharịpụ ihe ọbụla isi na ị ga-eme ya. Isi bịakwutenụ m, isi aga m enye ha ezumike. Ana m ekpe, Nna, ezumike ahụ, ihe ịrịba ama ahụ, ọgwụgwọ nsọ ahụ, nnapụta ahụ, mezue ya n'oge a n'aha Jizọs. Ndị nwere isi mgbaka, ana m enye iwu ka mmụọ ọjọọ ahụ ka o si n'ebe ha nọpụta n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee n'aha Jizọs. Ndị dara ogbi na-adịghị anụ ihe, ha ada anụ ihe.
nara nkwupụta okwu gị ka emezue na-arụ gị n'aha Jizọs. O nwere ihe ọbụla zara gị aza, ihe dịka ihe zara n'olu ma ọ bụ mkpukpu ma ọ bụ ibuka enyi ma ọ bụ ibi, ka ihe ndị a pụtasịa n'aha Jizọs. Ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Ọya kansa ka agwọ gị n'aha Jizọs. Nsogbu nke na-eme n'umeju, ihe na-aga na mpịsị, nara ọgwụ nsọ gị n'oge a. Agwọgo gị n'oge a n'aha Jizọs. Ọya obiri na agwọ ọcha agwọgo gị n'aha Jizọs. Ekpe m ugwu niile ka ewepụ ya n'oge a. Ọya niile ka agwọ ha n'oge a. Adịghị ike niile ka ya gwọọ ha n'oge a. Ugwu nke dị na ndụ gị ya si ebe a pụta n'aha Jizọs. Ekele dịrị gị Nna. Ekele dịrị gị Nna. Emego ya. Emego ya. Ka e nwee mmezu na ndụ mmadụ niile. N'aha Jizọs ka anyị kpere. A na-ekele gị ka isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata. Ọ ga-amasị anyị ka ị gaa n'iru na-esonyere anyị.